ndewonu o nwere ife onyonyo ọtụtụ ndị mmadụ bido tụbatabalụ m sị m tinye gị n'anya na ya bụ ife onyonyo kedu ife m nwere ikwu gbasara ife onyonyo a nke bụ eziokwu bụ na ejighị m ike atụnye ọnụ n'ife ọbụla mmadụ na-eme n'ife efere mba ụwa mana abịazielu m nnetu anya na gbasara ya bụ ife onyonyo wee sị ka m megome ka m pụtagoro ka m tinye ya ọnụ wee gbasara nwanne anyị nwaanyị a na ife ejije a o mere gbasara ọgwụ a na-enye ndị mkpọrọ ka m hapụ ke n'ụlọ ka unu nene ya bụ ife onyonyo ka m wee batazie wee tinye ọnụ na ya bụ ife onyonyo ngwanụ ka ikirigodo ya bụ ife onyonyo. One. If you want to make somebody that is crippled to start walking, this one, the person will start walking. 1, 2, 3. The person will start walking. Yes. So, if you need success soap, success oil, I am giving it to you on a very cheap rate. If you need attraction soap, attraction oil, I'm also giving it to you like that. Please share the broadcast, share, and take care of people by sharing. Okay? You know, this herbal medicine I'm talking about is stronger and it doesn't have after effect. It doesn't have after effect. The only thing that will make herbal medicine to kill somebody is when you add it with English medicine and drink, you will die. If you add medicine and herbal medicine with English medicine and drink, it will hurt your kidney. It will destroy your intestine. But if you drink it accordingly, you will get exactly what you want. That is it. So, I am in the thick forest, getting herbal medicine for the people that paid for it. I'm getting herbal medicine for the people that have heart enlargement, chest pain, waist pain, kidney problem, instant headache. Ya bụ nwanne anyị nwaanyị ezigbota nwanne anyị nwaanyị onye ozi biko ọkwa n'ife dị otu a ka eji ahụ dibịa n'ọnụ ọ bụrụkwanụ na enwere onye na-akọcha gị maọbụ na enwere onye na-esu gị imi kama ka anyị gwake n'onwe anyị eziokwu ife dị mma omume ndị be anyị sikwanụ na ife amara ume na-adị mma ndị be anyị si na okwu ọbụla amara ukwu na anaghị atụ ya mbọ nke bụ eziokwu bụ na abịa n'ife gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ eziokwu enwere mgbọrọgwụ na mkpa akwụkwọ ndị Igbo anyị ji agwọ ya mana ọ bụghọzi na-etu anyị si gosizi ya fee ya ka ya sị na o nwere ife dị n'ime ya nke mbụ bụ na ịchọọ ịkọwa ife maọbụ kụzie ife kọwake n'ife ahụ ọfụma kụzie ya bụ ife ọfụma gosi ife ịgba ama maọbụ ife ngosi gosiri ife ihe na-akọwa nke ọma maka na o doro mmadụ niile anya doo ọkụ ewu na ọkụkọ anya na ọ bụghịkwanụ sọsọ ofu afịfịa iweta ka a na-enye onye nwanụ na-anaghị aga ije ọzọ dịkwa ka nwanne ya bụ ọ bụrụgodu nọọsụ afịfịa ahụ sọsọ etu ahụ isi wee fee ya tụfukwu ya gosiri na ife a na-ekwu na ife adịghị ya ị wetara ya bụ afịfịa dị etu ahụ wee fee ya etu ahụ fefukwu ya ịbụ ị na-akụziri mmadụ ife na-asị mmadụ ya chighata n'ọkpọ n'ebe a ka ụzọ ndụ dị ị na-akụzie weta ife mgbazi ume ga-abụ onye ahụ ị na-agwanya bụ ife n'anya ọfụkwanụ na eziokwu dị n'ife ahụ ị na-ekwu ọ bụkwanụ na nkọta ka a na-akọta gị nke bụ eziokwu kama na ndị be anyị si na ife ama ame dịkwanụ mma anyị debechasị ahụ na o nweghị onye ọ gbasara ịfụ ya bụ na ife ya ejisi ike na-emebi na-agawanye n'ihu ọ bụrụ sọsọ ogodo na o nwere ọgwụ a na-enye ndị dị otu a mana ọ bụ ọnụ sọsọ ofu ọgwụ ahụ ka ọ ga-abụ iweta nye gị onye ahụ ọ dị mma ọzọ dịkwa ka nwanne ya ka isi wee fee ya bụ ife fefuzie ihe ya bụ na isi n'ụlọ gaba ije kpata mgbọrọgwụ na mkpa afịfịa rụzie kwetezie ya bụ mgbọrọgwụ na mkpa afịfịa inwetakwazie nwafuo ya nwafuo ị bịakwa nọrọ n'ime ya na-egosi ya n'efere mba ụwa ọkwa n'ife a ka eji akpọ ndị dibịa ọnụ
ọkwa na ife a ka eji akpọ ndị dibịa na-akọcha ndị dibịa. Ife ọbụla anyị na-eme ka anyị kabeke n'ahụ mee ya ọfụma, dozie ya nke ọma ka ọ ga-adị mma, ka a dapụsị n'ife eji atụ ndị dibịa ọnụ maọbụ tụọ ha aka maọbụ kọọ ha ọnụ. Ife ọbụla a na-eme si mezie ya emezi. Ọzọ dịkwa ka nwanne ya bụ na ịkọwara ya ọfụma. Onye si n'afọ nne ya wee dalụ ngwọrọ pụta, ọsọ afịfịa ahụ igwetalụ fee ya efefuo ya ka ọ ga-abụ enye onye ahụ ọṅụọ ya ọdụwaga mma. Ka nka kwudewe ya ebe a, kama na ndị be anyị si na onye agwalụ amalụgo, gị bụ onye agwalụ ịmalụgo. Mana ọ ga-amasịkwanụ ma ọ bụrụ na itinye uchu na ya bụ ife a mmadụ niile na-ekwu ka udo wee chịa. Daalụ.